Nna. Ụmụnne gị. A ga-anọ n'ime mama. Jee kpọọ nne. Kpọọ nwere nchọ ka akpa. Ha butekwa ute ma oche. Ehe, mama. Anyị abịagwo. Anyị abịagwo, mama. Ee, mama m kpọrọ unu. M mara kemgbe nna unu nwụrụ, ọ dịbeghị mfe chaa, ọ dịbeghị mfe chaa fecha inye unu nri. Mana ekele dị Chukwu abịa m. Ndị nna anyị ha na-eme ike ha. N'eziokwu. O nwere ihe bịa m n'uche, mana asị na uche na-abịa abịa. Ya gbatara n'uche sị ka m kwuo ka m kpọọ unu ka mụ na unu kpaa ka nkata. Ọ ga-adị m mma ma nwanne unu nwoke wee ibe jee mụọ ka esi akụ nkwụ, esi ete nkwụ n'aka nwanne nna ya nke a bi n'ofe mmiri. Ya bụ Maazị Ikpe. Maazị Ikpe. Ịma. Ọ bụkwa dịkwa ka mgbo ka rụrụ aka. Ee, onye m nwaanyị wee sị m na Ada Igwe na-achọ nwata nwa agbọghọ ga-enyere ya aka. Nchukwu alaba anyị na-eme wee nata wee cheta ya sị na ọ ga-akara mma ma Onyinye bịa gawa ya. Chiọma nọdụ soro m gaa n'ugbo m nye aka site nri anyị na-eri. Mama, asọkwa m na enweghị m ihe i kwuru, mana ewechara m ya. Mụ bụ ihe bụ ada gị nwaanyị nke mbụ, ụta ibe si bụrụ diọkpara gị, ekwesịrị m ịga na nke Igwe. Ekwesịrị m ịgawa ebe anyị nwa nọ n'ụlọ na-enyelu gị aka na-eme ihe. Mechite ọnụ gị, mechite ọnụ onyonyo nyo. Legide ọnụ gị. Lee ka isi na-ekuzi ọ na-atọ gị. Nwanne m, biko iwe wụ na gị afụtanya ka nne chọrọ ịnapụ gị ife lụrụ gị, mana ama m na nne ma ife mere o ji sị ka mụ aga. O hapụ ya gwara m okwu. Digote n'isi m kwụwa kpọọ na-akwa ka ọkụkọ. Kwa ka egbere nụna. Chioma, ọ pụtazi na iwe nsọpụrụ ebe nne m? Ụlọ mgbe nna gị dị ndụ. Ụlọ mgbe nna gị nọ ndụ. Chioma, ọ pụta na iwe nsọpụrụ ebe nne anyị nọ? Ọ bụ na ị ga-agwa nne okwu otu a, ịrụzie nke Igwe, ọ gịnị ka ị ga-emezi? Onye na-etara ọpịara igwe tụkwasịrị nwunye nwa igwe agbaziri odibo. O nwere aka ọrụkpọsịa igwe na nwunye ya. Ihe na-aghọtafịakwa m. Mechie gị ọnụ. Ụlọ mgbe di m nọ ndụ. Ụlọ mgbe nna gị nọ ndụ. Ya mere. Mama, aghọtakwanụ m na ebumnobi gị dịrị anyị dịkwa na mma. Mama, ọ ga-akwanụ mma mụ ịga mụba ịgba nta karịa ite nkwụ, maka na ịgba nta n'obodo anụnwa ga-enye ego karịa ite nkwụ. Kekwa nke ịgba ntakwa. Onye mmadụ ihe na-atụkwa m ụjọ na ike ịgbacha ịchọ anụ hụ inwe ike gbara egbe tụgba onwe gị n'ala. Mama, o nwere ihe ọbụla ga-eme. Mama, ịgba nta ga-afụ ga-ewetara anyị ego fụ na ezinụlọ anụnwa riri ọfụma nwee ọfụma. Ee, mama, ọ dị m ka ibeji okwu. Ọkaikpe nọrọ nwaanyị, ọkaikpe ibe. Mama, hapụ ya. Ihe m na-ekwu nke mbụ na ihe niile anyị kwuru dịkwa mma o, mana Chukwu okike makwa nke dị mma ma ọ bụrụ na unu soro nke m. Mechie ya ọnụ ọsịsọ. Lekwa kedu m aha? Ị mara ịma ekwu okwu ebe ndị mmadụ nọ? Ọnụ gị na okwu gị na-esi repu. Okwu na-esi repu repu. Achọrọ m ka ị na-ekwu okwu ebe ndị mmadụ nọ. Chioma. Bịa. Ngwa, ka sịrị m nne. Ka sịrị m nna, ekwute bịa. Mama, gwa m abacha na-agụ m na mgbede. Weta nwanne nwoke abacha ka ọ taa. Pụtakwa ana m atakwu. Nna. Mama. O nwere ihe m chọrọ ka mụ na gị kpaa ma emechaa. Okay. Mbịa wuru mma sụchawa ya ihe gbasị m wuru mma sụ ọrụ ga-ewuru m izu ụka ịnọ ntụgharịta m asụsụ m na okomanụ m adịghị emekwa ihe ahụ m na-adịghị emekwa ihe ahụ eribe m nri ụtụtụ ọzọ mbịa sụ ugbo ebe nọ m n'ebe a na-egwuri ya niile ebe a na-ekiri nne m nụ. Ada m asụ ọchị ịfụ m ya afụ m. Ka ihe ji nwa a biko kemgbe m ziri ozi ka ihe ji gị kemgbe ozi m ziri gị? Ọ Ezenwa. Gịnị mekwa Ezenwa, gịnị mere? Ka m nabata, afọ m Ezenwa ka o ji amasị arụcha ugbo. Ya dad. Mpa, ụtọ ọma sa. Ka ihe na-eme o ji wuru kịta ka ị na-asa ebe a. M na-arụ ọrụ kemgbe ụtụtụ nụ. Ele ihe na-arụ na-arụ ndị gị nna gị? Eh? Ọkwa ga-eme ma ọnụ Igbo. Eh? Gaa gwara m ọnụ Igbo. O nwee ego o ji m. Eh? Natara m ya. Ọnụla? Lọtakwa ọsịsọ. Ke nwanne gị Ezenwa. Ọ na-arụ ụlọ kemgbe ụtụtụ. Ngwa gaa ebe m ziri gị. Gaa lọta ọsịsọ. Na ụtụtụ ọma. N'ụtụtụ gị. Ụtụtụ ọma ka ihe na-akụ. Ugbu a ka ị na-ete n'ụra. Ke maka ihe nsị gị ga-emere m n'ọrụ. I mebe ya? Oye ka ọ ya ka nchi ga-eme. Ya ka ị chọrọ ịga eme. Ngwa ebe ọsịsa. Ihe otu ọ dị. Ọ gakwara na adị mma na ọ bụrụ na nne gị nọ ka ọ hụ ụdị nwa ọ mụrụ. Ka ọ hụ ụdị nwa ọ mụrụ. Ekwentị ka m gwa gị. Ị dị ebe ahụ. Anwa tụkwala anwa mee nna mma mmịa. Nke ka m ga-esi wee mee ebe anya gị na-enezu m. Gekwe ntị, ịnwa anwa mee ya ụlọ a ga-abakwaba na go ka m anụkwala na ị bịara na-emekwa ihe ahụ mma mmịa. Ọ ga-aba m na gị ihe otu ọ dị anụ mpam ka m gwa gị ime ihe iwu kọnkọmbiliti ọ ihe iwu amakwana m ebe si nwụta onye nke a ke anụ mpam. N'ihe niile aka niile m dọrọ nwa na ntị ọ gwakwara ga na-emekwa ihe ọ na-eme. Na-agba na-eme ndị mmadụ ọgbara igbogharị. Nna m, o wee ihe ma anyị na-amarọ. O wee ihe ma maka Ezenwa ọ na-amarọ. Maka ihe nke a dị egwu. Ụbọchị nke ọzọ o gbuchego nwatakịrị nwoke. Mana ka ihe mere na-ewere m ụdị ikike ahụ. Nna, ị chọrọ ikwu okwu? Nna m, ị chọrọ ikwu okwu? Ị ma ngwa m okwu? Ka ọ na-eburu nna ya? Nwa m bịa, gaa bute oche ka ị nọrọ ọdụ ka m kọrọ gị akụkọ. Gee ntị mma n'anya ifugo na otu o si wee dị na ọmụ na gị ka eziri ugbu a ike adịrọ m mana ị ga-enyela m aka nanụ ọ ya ji azụ odogwu. Ezenwa bụ nwanne gị n'afọ, mana ọ wụcha dịka ụdị mmadụ ewu. Ihe Ezenwa wụ nna gị ochie nwụrụ anwụ, ịhụ ya ịhụla Ezenwa a na-akpọ Eze Igbudu. Ihe m na-akpọ ya wụ eze ụmụ anụmanụ, ọdụm na-egbu agụ. Onye awụ dibịa katara akata bụ ochie. Ị na-achịkọwa na nna gị bụ mpa nnukwu m bụ dibịa kara aka? Ezenwa ọ ya ka ọ fụtara ụwa ya. Kịta kịta ka m ghọta. Ị hụrụ anyanwụ na kpakpando? Ọwa anya eji ele ụwa. Ibe! Ibe! Kedu ebe ọ nọ? Ibe! Ibe! Mama! Nna! Papa! Bịa. Ma ọ gịnịkwa? Kedu onye tara anụ m tiri n'ite? Ọchịwa, ka ị na-atụzi gị ọchị? Ka ị na-achịrị gị onye ara? Mba, ka ị na-achị ka onye okere mgbawa isi ọ gịnị? Ma ọ bụrụkwa m tara anụ. Ọ bụrụkwa m tara anụ n'ite. Ọ bụrụkwa m. Nne, ị ma na n'ụlọ a niile naanị mmadụ ịbụọ pụrụ ị na-ata anụ n'anya nke ukwuu. Gwa ngwa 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 biko, kedu ndị bụ ya? Na ibugo otu onye n'ime. Onye ohi n'ime ụlọ m. Ozugbo eme ibe nne gị onye ohi. Mama, akpọkwa m gị onye osi. Asụkwa m na ibe onye osi. Asụkwa m na ibe onye ori nne. Atachara m anụ bịa na-ajụ gị. Ọ na ntara anụ gị ka gị si bịa jụwa gị. Ọ bụzie na ọ bụla ịta onye tazi ya. Isi gị tara ya. Nkịta gbagbawuru tara ya. Anụ ọhịa na-akpọ ị na-egbu m ohi n'ime ụlọ nke mụ a. Ị na-etu kịtịkpa na-achakwa gị anya. Ngwa kedu onye tara anụ? Gwa m ịsa dị bụa na-ata anụ ekweghị m abụ onye ohi n'ụlọ m. Kedu onye nke ọzọ? Mama, achọkwa m ka ọ dị ka ma bụ ajọ mmadụ. Mana ị ga-eje n'ime ka ị ga jụọ n'ụlọ ụmụ agbọghọ ịgbọsa n'ụlọ. Jee ka ị ga jụọ ha ka ị mara onye nke ọ bụ. Jụọ. Ọ ga-anwụ Chiọma. Asụkwa m na Chiọma. Chiọma ori anụ. Asụkwa m na Chiọma. Agụ owuru. Na gịnị mee? Mama ekwula okwe m na Chioma. Ma kedu ihe i kwuru? Chioma! Nne. Ajụgbu na ekwensu nne gị. Ekwula okwe m na Chioma mama. Chioma! Mama. Kebe nwaanyị. Chioma! Nne asọkwa m na Chioma nne. Nne asọkwa m na Chioma. Ibe. Ah, ude. Eji m ife na gang. Ibe, ife na baba. Zimbalo. Ude. Ude. Keme, igba uga. Igba ude. Obolo. Igba ude. Obolo. Na obolo je. Na obolo. Obolo egbe bi ya. Egbe egbe ogwa njem. Ki ije egbe. Egbe ogwa njem. Nke a bụ gịnị? Nke a oishi. Obogwa njem, obogwa njem. Nke a oishi. Egbe obogwa njem. Egbe abụla nke gị. Obogwa njem. Obogwa mme. Obogwa mmelo. Obogwa mmelo. Kedu ifo? Kedu eme? Gwa gị a. Ọ na-agba ya ọwụ nchi. Amakwa m. Na mmadụ egbe ọwụ nchi. Obogwa mme, obogwa mme. Na obogwa mme. Ọ gwa gị a. Ude. Ude. Amado ha ee. Ị na-agba ya egbe? Onye nchi. Obogwa mme. Obogwa m. Ị na-agba ya egbe? Ọ nchi. O yiri ya nchi. Obogwa m ome. O yiri ya nchi. Na obogwa m ome. Na obogwa mme. N'elu gị afọ n'ebe niile. Afọ na Obogwa mme, obogwa mme. Afọ na alụla ala. Igwe ga-anụ nke a. Ee! Ka mere iji wosiri iwe lapụ obi igwe? Ị na-ajụ m ịfụrụ ikpe igwe na ndị nze kpe na ibe ga-efe obodo alịbọ gị na-emezie? Ị na-ajụ m gị na-emezie? Ee, gị na-emezie. Ị na-ajụ m nnekwu bụ na ibe kwesịrị ka egbuo ya ma achụpụ ya n'obodo a. Oke, ka achụpụ ibe wee gbuo ya n'obodo a. Ehe, o mere alụ. Ọkpọ ka njikere gị. Jụọ nna anụ. Onye ka ị bụ ịbịa kpeghere ikpe igwe na ndị nze niile kpechego? Ị na-ajụ m onye m bụ n'obodo a? Ee. Na onye m n'obodo a? Ehe. Abụ m ọkpọka nke izizi n'obodo a. Ọkpọka? Ka njikere gị ọzọ. Jụọ m nna anụ. Ka ihe gbasalụ afa gị gbasara ikpe igwe na ndị ichie kpego. Bịa nwoke m, mechie ọnụ gị o, mechie ọnụ gị. Ọ bụ mere gị mechie ọnụ gị. Mgbe na-eburu ụzọ onye ọzọ dịka ebu nkụ. Ọ dịka ebu nkụ. Arụ. Ọkpọka. Ọgbụ gị. Ọkpọka. na-akọrọ gị ihe mere mgbe ochie. Ọ dịla anya o mere mgbe ochie. Hey, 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 nwoke m bi ebe a. Mechipụla m ọrụ. Ifugo na odogwu kalili odogwu. Odogwu kalili odogwu. Nwanne, ikwetego na anụ gbanarịcha nta na echi ka bụ nta. Iche na ị ga-agbatara ya n'ọsọ. Mmesi anyị tata ịmala ife emele eji akpọ m odogwu n'obodo a. Mmesi anyị tata. Yeah. Nwanne m, alụlụ tagbuo oyi. Alụlụ tagbuo gị anya ebe ahụ mgbe ị na-eli ego m. Ị ma na ọ bụrụ ịgbazite ego bụ ebe obi nọ ịkwụkwọ ụgwọ ya. Mmesi anyị tata. Ka nkiliwe n'anya mma na ebe ahụ atagbuo gị anya. Ọ bụla maka nna anyị na nna anyị si na nna m na anyị bụ ofu. Nsi ahụ tagbuo gị anya ebe ahụ. Anụla m otu isi gaa n'ugbo wee na-emekwa ihe ahụ si gị emere. Mba papa, emekwana. Chekwe, ị na-aghara nna gị ụgha. I chefuola na ọ mụrụ gị ihe niile anyị ma na ọ kụziri gị. Nọrọ ọdụ. M ga-akọchara gị akụkọ gbasara ihe a. Ga-aghọta onye ewu. Nna ya ekene. Nọdụ ala, nọdụ ala. Ka ife butere gị ebe a? Nwa m nwoke, ejila obi eze. Nwoke nwa m, mana a na-ebu eji na aja. Nwa m ahụrụ m ya n'anya. A na-ebu nwa m, nweghị ebu ya. Maka ama m na nwa m aka ya dị ọcha, nwunye nwa m na-eme. Ka ife ịchọ ka m melụ gị. Nna ya nchọ ka imere m bụ achọ m ka Gee ntị, asị m ka ihe ịchọ ka m melụ gị. Ịgbagolu ịgbada, ịgbagolu ịgbada. Ọ bụrụ na ị nwere ife ị ga-ekwe pụọ ebe a. Ngwa biko achọ m ịpụ nna achọ ka m gwanụ gị ihe a. Ngwa nna ya na ihe m chọrọ, achọrọ m ka ị buru akọ na uche dị n'isi nwa m nwaanyị tie na nke nwa m nwoke. Maka ebe na ezinụlọ ọbụla, ọ na-aka maka nwoke ndị nke nwoke na-aka eme ọfụma karịa ndị nke nwaanyị. Ọ ya ka m chọrọ ka ị mere m. Chedu, chekwugodo. Chetu nwa obere ka mma nke ka a na-ekwu kịta. Afọ m na ị nwee ụmụ nwaanyị na-abụ. Eziokwu. Mana ife anyị na-achọ ime kịta, o sitekwalụ n'obi gị. Nna, egwu adịghị atụkwa afọ buru ụzọ tupu m hapụrụ ndị ebe a, ọ uche m. O nwee ihe kpata m ji ajụ gị ajụjụ a. Maka ife m fụrụ ebe a, ife m fụrụ ebe a erika. Nna, anyị ga-eme ya. Achọrọ m ihe ọbụla m ga-eme ka m mete nwa m a, nwa m ahụ m ya n'anya nke ukwuu. Ọ bụrụ na ọ ya ka m ga-eme tupu ọnwa akpọ m oku, achọrọ m ịma. Mkpụkpọ atụ ka ị ga-eji mie. Ọmụkpọ atụ. Nna, anyị ga-eme nwa m. M ga-eme ya. Maka ịhụnanya m nwere n'ebe nwa m nwoke ahụ, achọrọ m ime ya. Ijikwa ọnụ ga-esi, ị ga-emenwe, ị ga-emenwe, ị ga-emenwe. Ọ bụrụkwa mgbe ọ lụrụ ịgba ọsọ. Ada m agbakwa ọsọ. Uche m dị ya. Ada m agba ọsọ. Ihe a nwa nke m hụrụ n'anya, ọ dị m agba ọsọ. Biko bugharịa m akọ na uche a. Ọ dị mma. Ka ihe dịwara m mma. Ọ dị mma. Ee, ị na-anachi ete. Amarakwa m mbọsị ị ga-abịa ma echi ma nwanne echi, mana mbọsị ọzọ ị na-abịa ebe a, weta agịrị isi nke nwaanyị, wetekwe nke nwoke. Ị na-ewetakwe, idebekwa iche iche, idokọta ya ọnụ, ewerukwa eme ife ọmalụkwa ọlụ. Ọkwa ife a na-agwa m ebe a. Ọ dị mma. Ọ dị mma. Nna anyị daalụ. Nna anyị meela. Nna anyị daalụ. Daalụkwasị. Jọọ ọfụma. Ka ị ga-eme taa? Mana aga m asụ ọnụ nwa m. M ga-asụ nwa m. Ụmụaka a bịa nwee ọgbaghara nke ime mmụọ nke onweghị onye ma ebe o si bịa. Ụmụaka chọrọ ka ntagide afọ nwụọ n'ụlọ a. Onyinye! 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 Na-egbu onwe gị na ene. Ka ị na-eme n'ime ụlọ? Nne, enwerekwa. Onwe ahụ. Mana ịma na a ga-ekpecha akpụ ata. Ịma na a ga-aba akpụ ata. Ị baa n'ime ụlọ sị m na onwe ha. Ka ebe nwanne gị nwaanyị nọ. Chioma. Nne, ọ dị ka o jee ịkpata nkụ. Kpagbuo onwe na gịnị? Ị ga-ime ọ na-ekwu. Nkụ gịnị ka ọ na-akpa? Nkụ ihe na-egwusa ebe ọ bụ nkụ. Mụ na ahụgo n'elu. Ihu gị isi aghasago Chioma. Chioma aghasago nwezi ihe fọrọ ya na ndụ. Mana nne, ọ dịkwa ka ọ na-emeri ya ibe. Mechie ọnụ ibe gbuo onwe gị. Gị mbụ ibe. Ikwu ọnụ nkwụkwọ ọzọ wee ma befugo ọnụ ya ije ibe. Kọbasị m na ịpụ ọsọ. Ngwasị m na ịpụọ. Kọ mere isi m na ịpụọ. Etofu uche ga-abịa akọ mgbu mgbu ebe a. Nwatakịrị na-ama akpa nkata ebe ndị mmadụ nọ. Gịnị bụ ya? Ana m anụ na igwe na ndị ichie na-ekwu na a ga-atọhapụ ibe n'ụlọ mkpọrọ. Ibe? Ibe ga-eziokwu. A ga-ahapụ ibe echi. Ibe ga-eziokwu. Taa! Ama mmekwa eme o. Agụ. Kekwu na ego na-enyere anyị aka arụ ọrụ ugbo anyị na-arụ ebe a. Ịjọ m njụ onye? Ha! Ọ kwa sọsọ mụ na gị na ndị nche ọzọ o. Mba o. Mmadụ ọrụ a. Ha! Ọlụọma. Ya na eziokwu. Gịnị bụzi eziokwu? N'isi obi igwe nata wee wọrọ nwaanyị. Onye na-agwa gị ya? E yiri gị nwaanyị? Ọ Ifeọma gwa m. Chere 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 chere. Kedu Ifeọma nke na-agwa gị ya? Ifeọma nke dị ọcha. Emia. Hey! Ọ gịnị gwa ọzọ ka ọ gwa gị? Na abụrụ ezinụlọ. Na abụrụ ezinụlọ m bi ibi ọnụ. Ọ gịnị gwa ọzọ ka ọ gwa gị? Chioma nwanne gị nwaanyị. Na o ji katapọtụ akpali obodo niile, eziokwu. Hey! Nke a bụ nnọọ asị kpụ ọkụ n'ọnụ. Ị na-anụ? Ezigbo asị kpụ ọkụ n'ọnụ. Onyinye anọ m na-achụ gị n'ugbu. Hey! Onye na-agwa dị Ifeọma ihe a niile? Eh? Ijeọma jụrụ. Nne, ihe a niile Ifeọma na-akọlụ gị, ọ na-asịlị gị na-asịlị gị, ọ na-akọlụ gị na-asịlị gị. Fancha niile bụ asị. Ifeọma, ọlụọma, ka gị bụrụzi onye asịrị. Ọ Ifeọma kọsịara gị, ị bịa na-akọlụ m. Ọ bụrụkwa m sị, ọ bụrụkwa nnọọ ka eziokwu. Ọ nọọ ife Ifeọma sị m ka m bịakwa asị gị. Mba, ọ sịala gị na ị bịa na-asịlị m. Ọkwa anyị kene m. Ọkwa anyị butu sị na ị chọrọ ịnụta asịrị. Ibe ọya ndị ọyị m na-eche m ma anyị na-eji ebe anyị na-agba egwu. Chebe chebe chebe. Emechaa ya. Ibe! Hey! Ha nọ n'obodo a ha na-asị na-asị na-asị. Eh? Ọ gịnị ka ị ga-emedu n'obodo a? Mama, ime ọfịa. Isi n'ime ọhịa pụta. Ibuzi anụ. Agụ, agụ na-ebizi n'ime ọhịa kwa. Biko, kedu ihe bụ ihe anyị ji n'aka? Katapọtụ iji n'aka sị na onwe ekwe. O nwere m ji n'aka, mama. Ụtụtụ ọma. Hai! Ee! Ee! Ọ gịnị? Ibe kedu ihe ọ? Kezi nke ị na-ekwu ọ gịnị? Ka ebe anyị ite mmiri. Na ọ gịnị ka ị na-ekwu? Ịda ahụ ụzọ. Ihe ite budu isi ọla sị ogiri ka ọ na-ekwu. Itekwa. Hai! Oh! Ee! Anaghị ekwena ka ngwere gbaa ọjị. Ọ gịnị bụ ihe nke a? Anabaghị ekwena ka ngwere gbaa ọjị. Ọ gịnị na-eme m? Ọ gịnị na-eme m? Onye bụrụ gị ite? Onye bụrụ gị ite? Hei! Hei! Ewo! Ewo! Nne gịnị? Ịmaghị ihe na-ekwu. Ị na-anụ ihe ịmaghị ihe na-eme. Ịmaghị ihe. Ayi! Chima! Anabaghị ekwena ka ngwere. Ọ bụrụ onye? Ọ bụrụ onye? Hey! Omesigo m ife niile ọ ga-eme m n'efifie a. Ka nnalụgodi, ka nnalụgodi. Chioma, etu isi nọrọ nnọọ kemgbe taa, ọ masịchara m. Gwa m nke ifo. Onye nwanne m, afụtara m uwe m ka onye ajọ mmụọ na-achị. Ajọ mmụọ kwa. Ka eze etu ọzọ. N'ụtụtụ taa, afụtara m onwe m ka m na-eme ihe m ekwesịghị ime, ihe m na-emetụbeghị. Ịmanụ m. Ihe na-emetụbeghị ka esi. Ka m si n'ugbo na-abata n'ụtụtụ, mama fụrụ m wee jụọ m ka ihe m ji ihe eji achụ nta eme. Amaghị dị m na eji m ihe eji achụ nta. Negodi m anya. Ọ bụghị mụ a, ama m ihe na-eme ma ọ bụghị mụ a. Ife eji agba ntakwa. Mana ka ihe nne kwu ka ihe a niile mesị. Tupu ihe a niile emewe, nne were ezigbo iwe maka na m esogho gị wee gawa ahịa. Mana banyere ihe nke a mere m, o nweghị ihe o kwuru banyere ya. Mana o nekwere ma mere m ezigbo ebere. Dịka etu isi emesite gị ebere kịta nwanne m. Maka na etu isi nọrọ, ọ masịchara m. Ị kwesịrị izu ike ma ọ bụ lara ụla. Ngwa ịma ife m bịa, enwe ife m egosi gị. Otu nwa okorobịa bịa were onwe ya tiba n'ihe ezinụlọ na-agbasaghị ya n'ihi na o nwere ịhụnanya ebe Chioma nọ. Ọ bụrụ mụnwa ị na-ede. Ọ gịnị ka ọ pụtara? Isi na onwe na ife idel. Ọ bụrụ mụnwa, ọ bụrụ mụnwa. Nya ka ị lọrọ nlọ. Bịa, solu m ka anyị jee na ka anyị megodo nke a na-eme n'ụtụtụ. Emechazie ịkọwalụ m nlọ ahụ. Ịnụgo? Sokwa m kịta ahụ. Bịa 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 bịa. Ee, kọwazialụ m maka nlọ a isi na ịlọ. Nna m, anọ m nlọ ebe nwa nwatakịrị m fụrụ na nlọ. Nwatakịrị? Ọ nwoke ọ nwaanyị? Ọ nwaanyị ka nwaanyị. Mụ na ya na-abụ nọ na-egwu egwu na nlọ nwa, mana amaghị m onye ọ bụ. N'ime ọfịa ka anyị nọ na-egwu egwu, afụtụbeghị m ya. Sọsọ ihe ncheta bụ na o ji ọsọ gbakwute m na-asị m na ọbụla onye nwa na ọbụla onye nwa na enwere ihe ome na enwere ihe ome. Ka m jezi ka m jee jụọ ya ihe na-eme. Ihe ọzọ mmazi bụ na ebinigo m n'ụra. Nlọ anyị lọ, o nwekwe ka nlọ a dị, mana ọ bụrụ ajọ nlọ. Ọ ezigbo nlọ ka ọ bụ. Mana tupu ị gaa lara ụla, onwe onye ibu n'obi ị na-eche tupu i jee lara ụla n'abalị? Mba, mba. Onye mbụ n'obi. Chekwa ya ọfụma. Chee ya ọfụma. Sọsọ onye mbụ n'obi bụ enwe ọyịma a na-akpọ nna Eluigwe. Mụ na ya na-abụ kwesịrị ịfụ taa. So ya bụ onye mbụ n'obi oge nchọ ịnabụ ụra. Mba mba mba, ọ bụrụ ife na-eche ka ị na-ekwu. Ife na-eche bụ ịma na ịbụrụ ọzọ obele nwa. Ama m na ugbu a ọ ga-enwe nwaanyị ga na-agbaso gị, ọ gị nwa na-eso ya. Ọ nwaanyị ka m na-ekwu. Onwe nwaanyị ị na-eche tupu ị nabụ ụla n'abalị. Ọ dị mma, ọ dị mma. Ee, ihe m ga-agwa gị kịta, gee ntị ọfụma. Ọkwa ị na-ege ntị ọfụma? Rapụ okwu nwaanyị kịta. Tinye anya Na ife niile anyị na-eme ebe a ka ị mụta ya ọfụma. Maka achọ m tata ma echi ma fụrụ m mana ngụwa ga-anọchi ka ị nwee ike ịnọchi ọfụma mekwa ọfụma mekarịkwa nke mụ nwa merụ. Ọkwa ịnụ ife m na-ekwu? Daalụ nwa m. Ibe, Ibe, Ibe! Mama! Nna m bịa o. Nwoke ọma. Mama. Ana m eche ọnụ ọka mma na ị na-achịkwa mbido gbawa ntị na-agba karịa ịnọ n'ebe akpọ ọga ebugharị ite mmiri eke isi. Mama. Echegokwenu m ịnachibe gbaba nta mana n'ime obi m ekpebibere m ijebegodi ya kịta ka m chelugodi. Ọ ka anụ mma na mmebe nụ. Mechie ọnụ si na ikwu gbachapụ hichaa ọnụ gị si na ikwu ya ka egwusikara ya mma. Nwoke ị na-echu mmiri, nwaanyị anọrọ, nwoke ị na-eke isi, nwoke a na-akpọ ọga isi na ọka gị mma. Ibe ana m enyezikwa gị enyo. Mama, na-enyo gị enyo. Mama, papa, anaghị m eme ọrụ ụmụ nwaanyị. Mama, anaghị m eme ọrụ ụmụ nwaanyị. Ị na-arụ ọrụ ụmụ nwaanyị na ọrụ ụmụ nwoke ka ị na-arụ. Ịkpọ ọga wa ọrụ ụmụ nwoke, ike isi ọrụ ụmụ nwoke, ọkwa ya? Ibe ha ga iji. Ibe ana m enyozi gị enyo. Ị na-eme ọrụ ụmụ nwaanyị. Mama, mama, papa, ozugo. Gịnị ezuru? Mama, ozugo. Gịnị zuru? Ozugo. Ozugo nnọọ iji wee kpọọ m ebe a. Mba. Mba. Ibe na-achazi ebe njagharị igwe a, maazị ọkpụkpụ ike na-achazi ebe a, na-achazi ngwa ka ọ dị gị bịa ngwa etu ihe a. Ibe, kedu ụdị ihe bụ ihe nka? Kedu ụdị achịcha ụwa bụ ihe nka? Nwoke a na-eme ka nwaanyị, nwaanyị na-eme ka nwoke. Kelebe kelebe o, kelebe na o si na-achị o, kelebe kelebe o. Kelebe kelebe o, kelebe na o si na-achị o, kelebe kelebe o, kelebe na o si na-achị e, kelebe kelebe o, kelebe na o si na-achị o, kelebe kelebe o. Nwata rie awọ jụọ anụ. Akụ fecha ọdị ala awọ. Anụ si ka ebepụ isi. Ebe isi ka dịkwa n'ọnọdụ gị. Nnukwu nsogbu dị n'ụtụtụ a. Nsogbu dị. Nsogbu dị. Nsogbu dị. Mana adị m afụsị ife niile ọfụma. Mana ama m na nsogbu dị. Bịa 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 bịa. Nwa m. Jee wetelu m akwụkwọ obelebe. Weta akwụkwọ obelebe. Weta akwụkwọ obelebe. Ne mgbọrọgwụ a. Iweta akwụkwọ obelebe. Itinyekọta ya ọnụ. Ọsịsọ ji ọsịsọ. Ma ọsịsọ. Ma ọsịsọ. Nsogbu dị. Ya na-achọkwa ịnwa mmadụ o. Nsogbu dị. Onye bụ ife a? Wepụ ya ka biko. Na-ekene m gị. Jide ekene gị. Nne, iwe ga-adịkwa n'ọkụ ma m mebie ihe ị na-eme. Afa m bụ Ama m onye ibu. Amakwa m na ị bịara ime ebe a. Ama m na ị bịara ịchụ nta. Abịara m ịchụ nta. Ọ dị mma. Gaa n'ofeke ọhịa nke ọzọ gaa chụwa nta. Ụmụ anụmanụ juru ugbo a niile. Gawa ebe ahụ. Nne, abịara m ịchụ nta. Ebe a kịta ka m chọrọ ịnọ chụọ nta nkịta. Si ebe a pụọ kịta. Si ebe a pụọ. Ọ dị mma. Ebe ọ bụ na ị chọghị ịpụ, ka m kpọrọ gị. Nọnụ. Ka m pụọ ka udo chia. Nọ na m amala onye iwu. Ịchọ ọnụ ka m pụrụ ka m ka fụnụ nke bụ iru gị na mfụ gị n'ụzọ echi ka m cheta na mụ na gị afụfugo. Ekwela ekwe eze ebe a. Si ebe a pụọ. Onye bụ ihe a? Onye bụ ihe a na-agwa m okwu ka o si masị ya? Nne, abịara m ịchụ nta. Ebe a kịta ka m chọrọ ịnọ chụọ nta nkịta. Si ebe a pụọ kịta. Si ebe a pụọ. Na-agwa m okwu nke bụ na mụ na onwe m na-atụzi ụjọ. Megodo obere nkịta ịchụ agụ ọsọ. Mana ọnụ onye a na-ada ka ọnụ nwatakịrị ahụ na-ada afụ na nlọ. Ọ na-ada ka ya. Mana ịkwa nke m ga-eso mata m ọzọ. M ga-achọwa nwatakịrị ahụ na-ada afụ na nlọ. M ga-achọwa ya. M ga-achọwa ya chọta ya. Chọta ya mmanụ. Ba, agụ ada agba ọsọ. Ncha ogugu, ncha ogugu, ogugu cha, ọ gịnị? Ogidi cha, ogidi wa. No, nwa m no. Ejego m je weta ihe m ga-eji eme ya ọgwụ isi m. Ife niile anyị weta dị mma. Kasịkwana iweterọzi akwụkwọ ikoro. Akwụkwọ ikoro adịrọkwa ebe a. Nna ya emecha m ga-eje weta mmezi adị ọgwụ isi ya niile. Ọ dị mma. Akwụkwọ ikoro dị mkpa. Akwụkwọ ikoro ga-eme ka ọgwụ anwa si ike ọfụma. Ịnụ ife nkụ nwa m. Jee kịta. Mekwa ọsịsọ, mekwa ọsịsọ tupu nwoke abịa ebe a. Jụọ ọfụma, jụọ ọfụma. Obinna, Obinna. Unu sị gịnị? Mama, ka ife na-etiri chọm ihe. Chioma, Chioma na-atazikwa na amụsụ. Chioma bụ amụsụ. Mama, mama ka ị ga-esi na-akpọ nwa nke ịmụ n'afọ ga amụsụ, ọ dịrọ ọnụ mma. Amụsụ ka ọ bụ. Ọrụ na-adaghị ihe Chioma na-eme. Chioma kwụrụ ọtọ gbanwee. Chioma kwụrụ ọtọ ghasaa. Chioma kwụrụ ọtọ mebie. Papa. Gụọ bịa ịgbanwego. Ị na-anụ maka ụbọchị nke ọzọ ka ị pụta wee na-ajụ m ihe m amaghọ. Kịta wee pụtago jụba Chioma. Emeche echi ijubo onyinye. Ọ gịnị mama? N'ọnụ nwayọ. Ọ gịnị dị? Anyị ga-aṅụkwa mmiri wee tọgbọ iko n'ụlọ. Ọ gịnị? Kedu ihe na-eme gị? Mama, ọ gị ka m ga-ajụ. Kedu ihe na-eme gị, mama? O tigokwa amụsụ n'isi. O were ụgwọ amụsụ m. Mama, gịnị? Ọ gịnị dị? Hapụ m aka! Hapụ ka m tinye! E nwere mmiri tọgbọ iko n'ụlọ a. Ee? Ọ gịnị dị? Ee! Igwe ya chọwa. Chọba ịhụrụ ihe mere. Ịhụ na mmanụ. Ịhụ. Nne! Mama! Chioma! Ai! Chime! Chioma! Ai! Hey! Chime bụ Mama, ọ bụrụ dị sọ na ị na-eme ka onye agwụ ji, ịdị nnọọ ka onye agwụ ji. Ee, na ogo no. Egwukwa m egwu. Na Chioma ga-aghọta ụmụ m. Chema, ụmụ na ga-egbu nwaanyị. Nne ka onye iwu ka ya na-eme ka ebu nsogbu gị ị bụ onye obodo a Ị na-anya kịta ifu na chi eju ego ama m ebe isi amakwa na achọkwa m ime ihe ime mana nchọ ịgwa anyị kịta na si ebe a na wabunu kịta. Ee, kọwazialụ m maka nlọ a isi na ịlọ. Nna m, anọ m nlọ ebe ka m jezi ka m jee jụọ ya ihe na-eme. Ihe ọzọ mmazi bụ na ebinigo m n'ụra. Nlọ anyị lọ o nwekwe ka nlọ a dị mana ọ bụrụ ajọ nlọ, ọ ezigbo nlọ ka ọ bụ. Mana tupu ị gaa lara ụla, onwe onye ibu n'obi ị na-eche tupu i jee lara ụla n'abalị? Mba, mba, onye mbụ n'obi. Chekwa ya ọfụma, chee ya ọfụma. Sọsọ onye mbụ n'obi bụ enwe ọyịm a na-akpọ nna Elugo. Mụ na ya na-abụ kwesịrị ịfụ taa. So ya bụ onye mbụ n'obi oge nchọ ịnabụ ụra. Mba mba mba, ọ bụrụ ife na-eche ka ị na-ekwu. Ife na-eche bụ ịma na ịbụrụ ọzọ obele nwa. Ama m na ugbu a ọ ga-enwe nwaanyị ga na-agbasogbu gị, ọ gị nwa na-eso ya. Ọ nwaanyị ka m na-ekwu. Onwe nwaanyị ị na-eche tupu ị nabụ ụla n'abalị? Ọ dị mma, ọ dị mma. Ee, ihe m ga-agwa gị kịta, gee ntị ọfụma. Ọkwa ị na-ege ntị ọfụma? Rapụ okwu nwaanyị kịta. Tinye anya na ife niile anyị na-eme ebe a ka ị mụta ọfụma. Maka achọ m tata ma echi ma fụrụ m mana ọgụwa ga-anọchi, ka ị nwee ike ịnọchi ọfụma, mekwa ọfụma, mekarịkwa nke mụ nwa mere. Ọkwa ịnụ ife m na-ekwu? Daalụ nwa m. Nne m, nne m si na bụ su na onwe iwuru m n'abalị a n'ụlọ n'ụzọ iche ndị na ite anụ ya ka m na-eme. Ọ na ọbụla nne m nụ gị n'afọ? Nwunye nna m bụ ihe ahụ ofu nwa nwoke tọ nwee nke nwaanyị tọ, mana ọ dị-eme m ka o si eme ndị ahụ ahụ m na ọ kpọrọ m asị. Nne mana asịkwa kwuo mma nsịkwa na nne gị kpọọ gị asị. Adịkwa m ka m ga-asị na enwe ihe ọ chọrọ ka ịmụta, ihe na-amụta ọ chọrọ ka ịmụta. Biko fichaa anya gị, ọmalịcha nwa dị ka gị ebezi n'akwa o. Ọmụwa ka a na-akpọ Obinna nwa. Isi n'ịbụ ya? Ama m onye ibu. Si m na-epụ ọsọ. Enwere ajọ ihe ngwa ya ka ọ na njakịrị mara atọ ọchị nke ime ya obi anwụrụ. Ka enwere ihe ọzọ nkwu chetara ihe o chezogo. Naanị ihe ngwa ya bụ n'afọ mbụ Obinna ya sam na ụmụ onye mbụ. A ga-enwe mmụọ na-achị nwa ahụ. Ana m agọsị gị ihe niile na-aba uru mmadụ ji esi ike. Ọkụ ịfụ akwụkwọ nke ọzọ a ngọsị gị kịta ka ngọsị gị etu esi alụ ọrụ. Akwụkwọ a ịkpali ya tinye n'akpa kịta dịka etu a mkpali gị eji m ebe a. Ị ga-eji ya butu ụlọ, ị ga-eji ya panyelu, ị ga-eji ya butu mmadụ, ị ga-eji ya panyelu mmadụ. Ịnụkwa ibe m na-ekwu? Nekwa anya ka ngọsị gị ya n'anya na afịfịa ndị a n'anya. Ifugu ya, nwa m, bịa ka anyị pụọ. Ị bụ nnukwu mmadụ. Bịa ka anyị pụọ. Na-eti mkpu ọ gịnị? Ibe, kedu ibe nwa? Ọ dị ka ọ pụrụ apụ nne. Ibe, ewuo. Ka ifo mama. Onye. Ọ gịnị? Nne kedu ifo? Ana m nrọ. Ebe ibe, ebe nsogbu dakwasara ibe. Nsogbu ka nke ọnọ bụ na ya dakwasara ibe. Ibe nke anyị. Ibe nwa m, ibe nwa m. Nne, nne ekwu na-etu ahụ. Ịma na ibe bụ onye gbanwere agbanwe kịta. Ịnụgo? Enwere ife ga-eme ya ma gị matakwa na ife a bụ sọsọ nlọ. Ịma na nlọ ada adịcha ka esi lọọ ya, ịlọọ ya etu ọma otu a. Onyinye, ọ bụrụ na ị hụrụ ihe hụrụ kịta, ị ga-ebe akwa. Nne, ibe danye na nsogbu karịa nke ọ danye na ya. Nne obi gị dajọ. Nne obi gị dajọ, enwere ife ga-eme ya biko. Chukwu abịa mma. Biko biko kabarụ ka izu. Ana nna ya biko ekwela ka ihere mee nwa m. Nne enwere ife ga-eme ibe. Enwere ife ga-eme ibe. Bụọra m nwa m, bụọra m. Nne enwere ife ga-eme ibe, ịnụgo? Enwere ife ga-eme ibe, ife a bụ sọ nlọ biko. Obi gị dajụọ. Nwa m, ka ife ị na-emekwa n'ebe a? Nna m enwe ọkwa. Ọ na-anọ m n'ụlọ sọmụa nsị na ka m menyere gị aka ebe a. Ka ị bịa nyere m aka. Nna m. Ị mara na ị chọọ ịbịa ebe a na ị ga-agwagodu m tupu ị bịaba ebe a. Nna m ewe n'iwe. Ọnwụ ife me gị ebe a ka ife ị ga-ekwu. Ewe n'iwe. Ị ma na ọ bụ na achọ m tata afụrọ m gwa gị nwa na-anọchi. Nna m biko ị nwere ike ịkọwatụrụ m ife ọgwụ a dịgasị ebe a? Ọgwụ ncha niile adị ebe a siri ike. Ọkwa ịfụ nke a eji nke agwọ ndị ala, ndị ọzọ niile nwesi ihe dịsị iche iche ọ na-agwọ. Nke ọzọ a na-agwọ onye kpuru isi, onye kpuru isi. Nna m, nke a dịkwa n'ebe a ka ihe eji nke eme. Nke a ka a na-akpọ ọkpụkpụ atụ. Ịma na ụmụ anụ a na-akpọ atụ. Nke a bụ ọkpụkpụ atụ. A na-eji ya agwọ onye isi adịsịrọ mma. Ọ bụ na isi adịrọ mmadụ mma, iwere ya ịgwọ ya. Ihe ị na-ekwu ugbu a bụ na ewere ọkpụkpụ atụ a metụ ma ọ nye onye ya na uche ya nọ ọzọ, uche ya na-achị. Ị nwetara ya? Ị nwetara ya ọfụma. Nna m, kekwanụ nke a ga-eji were gwọọ onye ọ na-ada anọkata, ọ bụghịkwa onye ala o, mana anọkata uche ya apụọ, ọ nọkatakwa uche ya abata. Nke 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 a ga-eji were gwọọ onye. Nwa m ese ọnọkọta ọbata ọnọkọta ọpụọ ọnọkọta ofepụ ị ga-ejikwa ọkpụkpụ atụ a wee gwọọ ya mana ị ga-atakọta obelebe nke a na-akpọ obelebe afịfịa obelebe ịtakọta ya na ya o nwee ike ịrụ ọrụ ọfụma ịghọta ihe m na-ekwu. Mana ị ga-amakwa ihe ị na-eme ọ bụ na imeri ya ọfụma ọ ma alụkwa ọrụ ọkpụkpụ ebe na ebe ọkpụkpụ atụ na-eme nke dị mma na-emekwa nke dị njọ ọkwa ị na ihe m na-ekwu. Ya ka njụkwa gị o ka ife gbasara nji ajụ m obi ajụ. Ị na-achị ọchị? Nna m ịma na achọ gị eche n'afọ gị na ọmụ ka anyị achọlụ gị. M wee sị na ka m bido nkịta mụwanụ maka ya bụ ọgwụ. Imere ọfụma nwa m. Imere ọfụma. Ka m jee kpatakwa afịfịa ndị ọzọ. Mba nna m kekwanụ ụbọchị ibido jee ozi jee kpata akwụkwọ ji eme ọgwụ. Ka m jee kpata ya nọla ana nna m. Nọla ana nna m. Ọ dị mma. Hey, nwa m ọma. Ịdị egwu. Hey. Bịa nwa m. Nwa m Obinna. Obinna bịa ebe a. Ihe a niile nọsị etu a. Dozie ya etu ọ dịbụ. Dozie alụ m ya. Debe nke ebe a. Zoo nke ezo. A na-ezo nke ahụ maka ndị ọjọọ. Ndị ọjọọ karị. Daalụ. Jebezie. Jebezie. O nwere nsị ka njọ gị. Nwee ike ịkọwatụlụ m ihe mere ụnyaahụ mụ na gị nọ na-akpa nkata anyị nọkọta ibinye elu onwe gị gbaba n'ime ọfịa ka nwee ihe na-achụ gị. Ke ị na-akọwa mụ nke m biri n'ime ọfịa bana ma hapụ na gị gbaba n'ime ọfịa ebe ọ bụ n'ọgwụ asị nwa na-akpa m obi ụtọ n'obodo a mbanye. Echetara m ihe ị gwara m na ọsọ mụnwa na-eme gị obi ụtọ n'obodo mana ị chọrọ ịkọwalụ m na ọ na-ada abụ imechi ife mgbe ị mechara ihe ị na-eme ichezọ ihe ime ka aghọtara m. Mụnwa nke a mama na ị na-ekwu nwunye m na-echeta nwe m na-echefu echefu were mama ihe ị na-ekwu. Chioma, onye mụ na gị na-abụ nọ na-akpa nkata anyị akpakọta nkata ibinye dịka onye iwe ji jiri iwe gbaba n'ime ọfịa isi m na-echetọ ya n'ihe a mere ụnya. Mụnwa nke a nwa bụ Chioma. Ị nwere ihe ị na-ekwu ihe m cheta onwe ihe m cheta biko ama m ihe ị na-akọ ya m ga-ahapụ gị ebe a nawa ke ụdị ebie nke a ama m ihe na-ekwu biko anawago m ke ụdị ebie nke a. Chioma bịa ihe a bụrụ ihe mpa bịa na mana ibe chelukwa ịchọ ịgwa m na ị ga-esa anyị wee gba egwu a na-akwado ọfụma ka ị na-ajụ ajụ ọfụma ọfụma kwa mana ịma na ụmụ nwoke soro agba ka ihe ụmụ ikorobịa ga-ekwu maka gị ọ gbasakwa m ehe mana ọ bụgo na ụmụ nwoke soro agba egwu na m nkụzi elu na-ekuzi ehe kịta ka ị kwuwere okwu ọ bụ ozi nke na ị ga-esa anyị wee gba. Ehe ibe echetego m ihe Egwu anyị kụziri anyị ka ikpete maazụ ahụ. Ibe bịa kosi m ife. Ibe kosi m kosi m kosi m na ọ na-adị m mma. Ee. Ibe kosi m. Ee. Ịwa ya bịa. Ịghọta ịgbacha nka ịgba nka ịgbacha nka ịgba nka ịgbacha nka ịgba nka ịgbacha nka ịgba nka ịgbacha nka. Ibe! Amado ibe n'obodo a gịnị na-eme ịgbacha nka ịgba nka ịgbacha nka ịgba nka gị na nwaanyị n'okporo ụzọ ọgbasa gị ọgbasa m ị na-achụ mmụọ ọgbaka ọgbasa m ọkpọka ọ iwu bụ na ihe ọ bụla ịgafete itinye ọnụ n'obodo a ọgbaka ya n'obodo a mechaa ọnụ gị ọgbaka ya n'obodo a alịka ibe ịma gbanwe n'obodo a ọ ka mma n'ibido kịta bara onwe gị uru n'ịba na-ezuzugharị n'obodo na-eme ịkpacha nka ịkpa nka n'okporo ụzọ gị na nwaanyị Chukwu mere gị ebere onye ala vụrụ afọ ọnụ agaghị n'ebe niile ọsọ n'obodo a na-emechara ụmụ nwoke ilu jisie ike nọ n'obodo a na-emecha ụmụ nwoke ilu kpacha nka ịgba nka kpacha nka ịgba nka na nwa agbọghọ n'okporo ụzọ mere onwe gị ebere ibe mere onwe gị ebere gbachi ya nkịtị ihe ọ na-ekwu esiri ya n'obi ihe o kwuru esiri ya n'obi ibe ọ gị gbaka na lesin ihe ọ na-ekwu esiri ya n'obi ọ na-afụ gị ụfụ anya ka anyị ga ka ịkụziwe m ihe na-akụzi ịmazụ ibe ewezi n'iwe bịa ka ije kụziwelu m ihe na-akụzi m achịalụ m ọchị biko bịa ka anyị pụọ chịa ọchị ibe ibe nke ibe nke ọzọ n'obodo a ke na-akpafu nwanne m kota ahụ onye na-emegide isi kedu ife ke na-akpa nwanne m kota ahụ oke mara na ibe nwanne m na bụ ọchọngolo oke mara nwanne m nwoke adịghị gị Nka nne m taa dịkwa m egwu osukwu taa eme na mbụ o gịnị kpatara ya Ka isi mmadụ ga-afụ gị na-esore m ka ijiji na-esore ya ka ihe m mee gị. Ọkwa ọ na nchọ ịbụ ọyị gị nchọ inye gị aka. Adị nke o chọrọ enyemaka gị. Ọ bụla kwe m na-akọwa. Ka ị na-akọwakwa. Cheka ngwa gị, cheka ngwa gị. Ahụkwa na awa. Sụgharị m ọzọ. Ka bụ nsogbu gị? O zugokwa. Choma bilite. Choma bilie. Choma bilite. Ọ bụghị m. Ama m na ọ bụ. Choma ka ifo. Nwunye mfu. Wero. Achọrọ m inyere gị aka mana biko biko chee ya ọfụma enwe ifo. Nwunye mfu. Choma biko na achọrọ m inyere gị aka ma nyenwụ gị aka ma ịgwa m ifo. Choma ne ma. Choma ne ma. Ifo. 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 Otu nwa na otu nwaanyị. Cheta ịhụ nwaanyị ahụ? Mba, echetaghị m. Nne biko zi anụ. Chee n'ihe ọfụma ma ihe echeta nwaanyị a. Echetaghị m. Achọrọ m inyere gị aka mana ịgwa m ihu nwaanyị a mma nyenwụlụ gị aka. Nwunye m cheta, ahụ dị m. Nwunye na-eme m, nwunye m cheta. Choma biko nụ. Ihu nwaanyị a biko. Atazina m ahụfụ. Ka ị na-eme dị gị, ọ ihe m cheta, hafụ m aka biko. Nwaanyị na ọnwa. Choma chelu. Choma biko, Choma chelu. Hafụ m aka ka ị mete gị, ka ị na-eme dị gị eme. Choma biko, Choma chelu. Choma chelu biko biko biko. Ka ebu gị nsogbu gị, ka ihe ọ. Hapụ ma agwụkwụ nke amara m nwaanyị ahụ na-ajụ m, amara m ya. Anụgo m, anụgo m. Iwe ga-adị n'ọkụ, anụgo m. Achọghị m ịma ma echetara ilu nwaanyị ahụ. Sọsọ mụ achọrọ ịgwa gị kịta awụ na mụ na gị nọ, achọrọ m ka anyị so na biko. Biko o. Ọ dị mma, gbaghara. N'ịkala iche na ka m fụ n'ụzọ ya ọ dị mgbaghara. Ka m buru ụzọ ya ọ dị. Otu izu ụka m kwụsịgoro Chioma ya na ndị mmadụ imekọ ma ọ ịpụ apụ chere na ajọ nrọ a na-arụ ga-akwụsị. Ụjọ a na-atụgharị m ka ihe m ga-eme. Nwa wa ajọ nwa, nwa wa amoosu, ọ ga-anwụ ọbọ m ga-anwụ. Kekwana ihe m ga-eme. M ga na-achị ka ndị hụ eze mmụọ n'agbanyeghị na m achọghị ịhụ ya anya ka ndị gwa ụdị nrọ a na-arụ.